you know where you are? This is Nollywood Pictures TV. Obimo. Hey, can you pour? You go papa. Eh, I go chago m. I don't know already. Because you get better to drop on now, no. When you get motor kid, you have blue motor for one. Remember the little rabbit. I'm to quick over. Ah, ofu moto. Imara na moto n'ebe ahụ ndị ọzọ adịghị mma na ọjọọ so ofu dị ma mbruzie nke mbụ oke nke ga-ebuzi wee pụọ mechọrọ ịpụ. Isi n'ike nke drop. Eziokwu. Ibu ihe eme kita ahụ negharịwa anya. Nwana moto efure lakịrị ka m gonye ya weta afa gị ibu na-eje ọrụ. Hey, Obi, thank you very much. Ị ga-asụrụ moto. Hey, Obi, me ma ihe mere next week m ga-adị off. M ga-agarịwa n'ebe niile chọwa nnọọ moto. Nwa motos. Mana Obi m biko jisizie n'ike oke drọpụzie numenu. Biko kwanu o. Obi m. Sị n'ike agwụ m na mana na atụ asị. Ama m jisi n'ike. Obi m. Nọọsụ ụtọ ọcha m. Obi bịa ka anyị ga biko. Nsogbu. Jesus. Amen. Arama na batunu na vigilance nketa. Chineke ga-eme ihe ukwu na ndụ gị n'aha Jesus. Amen. Ọ bụ n'ịma na Chineke ga-eme ihe ukwu na ndụ gị, achọrọ m ka iti haleluya. Haleluya. Tụkwasị aka n'isi gị. Yọọ Chineke ka o zidata mmụọ nsọ ya ka ọ bata na ndụ gị n'abalị a. Chineke ga-ewepụsị ajọ ihe dị na ndụ gị, mee ka ị bụrụ mmadụ. Hey, Jehova. Bịa mee ya n'aha Jesus. Jehova bịa mee ihe ọma ihe ukwu na ndụ ndị a n'aha Jesus. Amen. Anyị ekpe n'aha Jesus. Amen. Achọrọ m ịnabata onye ga-edu anyị n'ekpere n'abalị a. Ọ bụ na ịma na mmụọ nsọ Chineke na-edu gị ka edu anyị n'ekpere, biko ka m fụ aka gị. Oga Mr. Pastor. Nkọli biko bịa. Chineke ga-eme ihe ukwu na ndụ gị n'aha Jesus. Bịa. Hey, nkwadebe. Over to you. Tupu etere anyị. The Lord. Hallelujah. Imagine me my own concepting. Achọrọ m praise is Chitoka Abịama ọ na-asị God win. Ị ghọtara anga? Praise is Chitoka Abịama. God win. Elu, unu anaghị ekwuchie n'ike. Ọ bụ gị na-ewin. Ọ bụ gị bụ na-ewin. Ọ bụ gị na-ewin. Ọ bụ gị Chitoka Abịama na-ewin. Ọ bụ gị anaga. Unu speak. Praise is Chitoka Abịama. God win. Nwashabụ no bịara. Imagine Oga Pastor mgbe ahụ ị na-ekwu okwu ụsọ ka anyị kpeme ekpere ka eze Chitoka piete na ndụ anyị. O bụ sọ m ụsọ. Ọ dị ka mụ na gị nwere meeting. Ma ọ gị na nwa ha mụ nọ. Echeche mere m ụma na eze Chitoka Abịama epiete ume na ndụ m sị na mehene n'eka. Na me clean gị. Ma ọ gị na eze Chitoka batara mgbe ahụ ekwensu sụrụ ka ọ tie m confuse n'isi. Tie m confuse n'isi m gara akwa ike ụwa agwụ ma o bụ gbawa m. Mbịakwute eze Chitoka Abịama. Rogda na gari ochara na. Eze Chitoka Abịama sị m speak. Ọ sịrị m gana. Sị m na confuse ala.
nwa ha okwuru en ge bodo mo gene ze stoka bia ma ni okwuru bi yo na eme I wotara anga nwe ga na na egwu o nwere egwu mo ga na anga mo gene opiete go mene ndom nse ke mo ga na na egwu ho ngitara anga no nu Yesu om je ga anga onye ọma mere m mma eze chitoke n'ipiete ego na ndụ m onye ọma mere m mma eze chitoke ipiete ego na ndụ m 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 ipiete ego na ndụ m ipiete ego na ndụ m eze chitoke ipiete ego na ndụ m. Praise the Lord. God win. Praise the living God. God win. Chere ka m gwu o nwere m chọrọ kunu meme nwaanyị na-aga egwu ha chọrọ m ka confuse dị gị n'ishi ka ọla ka ị gbasafu obu were gụgide n'eze chitoke abịa ma egwu ha ma ọ ga na-egide na egwu na ọbịa ọ bụrụ na ọbịa na ome ihe niile ha bụ ihe na-enye gị nsogbu na ihe hụ abụrụ ihe gara aga ịghọtara anaga ọ bụrụ na eze chitoke pite na ndụ gị na ọ ya sa ekwensu sa spik likwe sa akwara ngwongwo ya niile lagide so nwụsọ ha anyị na-aga anaga ọ bụgo ka ịgagide anaga ọgụgụ ọnụ gagide anaga n'ọnụ gị na mkpụrụ obi ka o piere gị na mkpụrụ obi ghọtara anaga ka eze chitoke nwere ike ịbata na ndụ gị eka gị isigide na aka ike onwego dịka enye onye bụ onye ahụ gara ije n'elu mmiri gị na-emejọ gị n'elu osimiri eze chitoke a na-evu n'igwe elu onye ọma mere m mma eze chitoke ipiete ego na ndụ m onye ọma mere m mma eze chitoke ipiete ego ka ikpe na Jesus God win. n'ike na ọbara Jesus God win. n'ezigbote aha eze chitoke abịama God win. eze chitoke abịama asị m ka m kene dochere gị ma ọ bụ na onwego edeke gị ọgụ bụ onye ahụ wụrụ jumping n'elu osimiri eze chitoke abịama ọgụ bụ onye ahụ ji acid na-eme pịa wọtarị onwego edeke gị anaghị ama gị eka eze chitoke abịama ịdụ bido na-ebi ebi rugude na-ebi ebi eze chitoke ịnụ ga-eme mgbanwe ịnụ ga-eme kameleonin eze chitoke mgbe ịdụ n'izuzu bụ ịdụ ntabi ya adị echi bụ ya adị nwanne echi ana m ehenu gị eka asịrị m gị rigodo otito hebere na eka ogo edeka enya kilegide enu maọbụ na ọ bụrụ na ọ bụ eze chitoke abịama na niile ha nwere ike bụrụ ndị nwụrụ anwụ mana eze chitoke nyere anyị ihe ike nye anyị arụ isi ike nye anyị ndụ nye anyị ihe niile nye anyị akọ na uche hegide na eka anyị ekpe na eze chitoke abịama God win. eze chitoke abịama sị gị nwa gị na oge erue eze chitoke oge erue eme mgbe ị na-akpa ike oge erue eme mgbe iji atụ ụmụ gị na-agbụ oge erue eme mgbe iji agụ egwu esisa agụrụ ngwongwo onye lagide na taịm anya ememe espaya eze chitoke oge eru ugwo eme mgbe iji eme na ụmụ gị ama ana m arịọ gị ka ị tọgide ha na-agbụ o nwere ịnọwabe ekechiri akara aka anya o nwere ịnọwabe asịrị na ọ lụkọgụdi na ọ ya aba monoposin eze chitoke o nwere ịnọwabe gbanwemara monoposin eze chitoke mere gị monostatin eze chitoke ana m asị gị o nwere ịnọwabe ekwensu sira nga na ọ gakọgị n'iru eze chitoke si ekwensu ya spik eze chitoke ana m asị gị o nwere ịnọwabe ekwensu si go mara confuse n'isi eze chitoke ana m asị Holy Ghost eze chitoke gbagide ha ọkụ m ọsọ regide ha ọkụ amara regide ha eshina mụ na ibia o nwere onye ndị mụnye ji aka o nwere onye ndị ọgbanje ji aka o nwere onye ndị amosu ji aka skadana bụ ụsa rụgide ọrụgụ zụpụgide ndị mmụọ nsọ ọ ga-akara akakwu erue mgbe ha lele ọmụma mụnyi ọba ajọ mmụọ ọba ọba nje eze chitoke abịama enweghị na eze chitoke abịama atọ ọgụ na-agbọ agụ niile Holy Ghost eze chitoke tọọnụ ga na-agba Holy Ghost were onwe gị n'ahịa eze chitoke abịama
Papa! Oh, good to see you, man. No! Yeah. You know to go no long again. I'm 2 days ago. But I've been in Lagos, man. Name me 1 or 2 times. But I know! Oh, Chico. Hey! Papa, I quickly have to rush to go and see my friend, the man of God. Yeah, I want some batara. Kije narangozi nakaya tupe na fun Jordania. Waje ke fia. Sure. The love goodies in that bag. But I'm not okay. Sure. I'm okay. No. Papa, no tago. Onye ozato. Biko, onwe ihe chọrọ ịyọ. Biko ana m ayọ ka I hapụ nkọli. Ka ọ nọgide na nzukọ anyị. Maka ihu ihe ndị mmadụ na-ekwu n'ihe mere nya. Ị mara na ọ nọkwara na ọ ga-adịkwa mma biko. Elder, and go me ihe ko dị mma. Achọrọ m ka ịma na Chineke kpọbatara nkọli na chọọchị a. Chineke chọọ ka nkọli nọ na chọọchị a so anyị na-arụ Chineke ọrụ ọ ga-eme nka. Nwere ihe ga-egbochi ya. Mana ọ bụ na Chineke achọrọ enwerekwa ihe anyị ga-eme banyere. Maka ọ bụrụ na nkọli anụrụ otu ọnwa, sọsọ otu ọnwa na nzukọ anyị a. Anyị mee ntụte anyị chọrọ ime ihe a. Ihe dị iche ga-adịkwa. Maka ahụrụ m ihe dị n'ime nwa agbọghọbịa. Go obodo oyibo Jerry. No. Jerry. So I got from and go me here. No the mma. Biko, nebi anyị. Ọ dị ka isi kwu. Bye. Epic on a lot. Hey, Kereke mere. Ọ dị mma. Eziokwu. Arụ amaka gị. Just batakwa and abịa mba fugo based on what we discussed. Oh, that's right. Mgbe m na-abịa ebe a, papa m gwara m na m bịa ikpere m ekpere cover m with the blood of Jesus, and you really did. Jerry, papa gị na-atọ mmadụ oke ọchị. Obi dị m ụtọ dị n'ebe a. Ka anyị tụkọta isi ọnụ n'ebe anya banyere okwu anyị na-agwa maka ya. Nsogbu adịrọ, anyị ga-eme ya together. Ọ dị mma. Pastor, Deje. The praying meeting ha abịagoma. Ha abịabe so mụ aka na ebe a kịta. Afọ m n'ike agụgụ gị. Kamgbe ụtụtụ ị na-ehiche na-azacha chọọchị. So ya hiche chọọchị a niile. Gazuo n'ike. Ezigbo ada Jizọs. Jerry. Pastor. Ogini. Kedu onye this girl ugwu? Onye chọọchị anyị. Ọ bịara ọfụ. O nwere nne na nna. Amara m ka m ga-esi wọkọ akụkọ nkọli. Kedu ihe iji ajụ ihe? Pastor, Chineke azago ekpere m. Eziokwu. Oh, this kind of girl ka m achọ. Hey, Pastor, biko, help me. ọ bụrụ tawa nsogbu adịrọ. Chineke dee ya, ịma na enweghị akagbu ya. Inugo? Aga m ama ihe m ga-eme. Inugo? Pastor. Jerry, enyere onwe gị nsogbu. Papa, no ga-abịago. No. Papa, keki me, keki arụ gị me. Ị na-adị na-ajụ m ajụjụ ọgọ na ịgbọ. Asị m gị na m dị mma. Esiri m ike karịa gị nwara oge. Antinos, ke ha ga-enye gị? Nsogbu adịrọ, anyị riju m afọ bifo m bịa. Ịma ihe mere na ọ nwere ike ụlọ na-ebu ọnụ. Ndị a na-ekpe ekpere oge ọbụla. A na-ada ebuka nwa. Papa eziokwu ka ikwu, ịma na ụfọdụ oge otu a mụ nsọ asị gị eri na nne. Mana tụkwa m n'anya ka isi kpọọ m bịawa.
na-asị na udo adịkwa chekwa na arụ ya bakwa gị ọzọ ewetara m ọgwụ m ga-enye gị nwa m ahụ dị m okwu mkpọrọ gị iwe okwu ihe ọma jeri nwa m bata na-ebi taa kpọọ gị ọda m ka ị bịa ka ị buru ụzọ fụ ya tupu nwaanyị ọzọ a na-afụ ya arụ ọ dịkwa ya arụ gbasiri ike mana ọ jee were fụ mmadụ ya hụrụ ị ga-enwe ndidi ka ọ bata nsogbu adịrọ anyị ga-eche ya nnọọ ya maka ọrụ dị mma nnọọ ọ bata ewu ọ maọbụ onwe ya Ugo, nye m ego m. Onwe ife ji trouble emo. Nye m ego m. Trouble adịrọ mma. Nye m ego m. Nye m ego m. Nsogbu adịrọkwa mma. Nye m ego m. Nye m ego m. Rapụ aka. Ugo, rapụ aka dị. Rapụ aka n'akwa. Nye m ego m. Nye m ego m. Nye m ego m. Chọọ m ego m. Ka m gwa gị timo. Nye m ego m. Ị ga-enye m ego m. Aga m agbapụ gị afọ n'ihu ọga nwoke ọcha. Gịnị ka na-ekwuru ife a? Ife na-eme ma mmaja. Ị na-eti emegwu na arụ ka ọ gịnị? Ugo, ọ bụrụ nwanne gị nwaanyị nọ n'ime na na-ekobere ego ọga m. Ọ nọ ebe a na-ekobere ego ọga m. So nkobere. Mụ na gị kedu ekwesịghị ịkwụ ibe ya ụgwọ. Ọ bụ ụgwọ ka ọ bụ mụ a? Ị na-akọ ụdị akọ a? Ugo, settle me. Settle me. M settle gị. Oh yes. Iwe onye ara. Tigbu iwe onye ara. Ka m gwa gị. Ị ga-enye m ego iji m. Arụrụ gị ọrụ. Ihe la nụkwa iche ịkwụ m ụgwọ. Ị ga-akwụ m ụgwọ kpọpụ afọ gị n'ihu ọga nwoke ọcha. Ọ dịzị wee chọọ ya. Ugo, ọ dịzị wee chọọ ya. Iwele nụ dị gbapụ m afọ. Mụ ya eji ntu supo nwanne gị nwaanyị afọ. M wee rọn ọwọ eroni. Anyị ncha wee gbara aka. Ọhịa ikwu. It is a collective decision. What is all this? Huh? Gina buzinka? Huh? But Ugo Bobo. Mana gati kakwan. If I question eba neme ketabo, ka cho if I yeme, ka tuluche. Male if I yeme, ka ogan weno bata nwanne gi nwaanyi. Ili nefele nkuwa. Kam so lukwa ili nefele nkuwa. Ugo. Upaka. Wanyara. You wanyara. If I catch him, ya kwuru m ụgwọ m. Agafu. Awele fede men. Ugo mwa. Ugo na kwanza. Ifroked. Nkwo ụgwọ. Mmese ifo ma nkwo ụgwọ. Na lokwa ya bansa de. Na lo ya bansa. Jerry anyị na-ekwu maka ya mama ọfụma. Onye otu chọọchị a otego ọ na-akwadokwe chọọchị ọfụma. Nwa kwere ekwere tupu ya gaa Amerịka. Oge ọ nọ na Amerịka, oge ọbụla ọ na-akpọ m n'ekwentị na-asị m chọbara ya nwaanyị ọ ga-anụ. Ngwa ngwa ọfụ oge mbọsị anyị bata n'ọfịs m, ọ sị m na obi ya nabata gị na ọ chọrọ ịnụ gị. Ya ga nsị ka m gwa gị. Nsogbu adịghị anụgo mama ihe i kwuru ịghọtara. Confuse adịghị anụ. Mana ihe mere bụ na Jimo hol vuru o wele gị ego onye. A ma eche ka ọ bịa were ego hụ ọkwụrụ n'isi m. O were nige ịmara na eme enwe mere onwe m entirely. Ịghọtara aniga. Mere nke nwa ahụ soro ka ọ lụgide m. A ma ti aniga n'ekpere. Ka m mara ma ọ bụ ihe ezechite oke abịa ma chọrọ. So ọ bụ na ọ bụ ga na mkpechere ekpere ọ bụrụ eji awọk. Mụ na enye alụgide. Ọ dị mma ụtawa. Otu anyị si eme na chọọchị n'usoro chọọchị. Mana ihe chọrọ ịgwa gị bụ ihe agwa na onye ọbụla kịta gba anyị nabata mmadụ bifo ịgwa mmadụ ịnụgo. Nsogbu adịghị speak go. Nsogbu adịghị. Tie n'ekpere. Pastor Jerry. Ala. Nwoke obodo Igbo nnọọ biko n'ọdụ. Oga pastor ka m fugide. Ịnụgo ọnụ emechere ka kwugide. Ala o. Hey pastor, Rodrigo. Well, agwakwa m ihe si ngwa ya. Ọ nabatakwala okwu m ọfụma. Mana ihe m chọrọ ka ime bụ ife anyị na-abịa echi kpọta nna gị. Mmụọ nsọ, ama m ihe mmụọ nsọ ji gwa m ihe a m na-agwa gị. Kpọta nna gị enwe ihe mmụọ nsọ chọrọ ikwuwere anyị, nugo. Ọ dị mma ọta.
Pastor, could you believe that when I got home yesterday, I met a girl my father found for me? What's in all nurse? No, the girl who and Aradia. No wonder. I can't see because Bambo Kikota Nagi. Audio Kempa Inugo. Audio Kempa. Ugo. Okay, from one akpọ Timothy. Ị ga-eji nwa ya ebe ọ nọ. Unless me chọkọ ọrịa akọ. Ọrịa akọ. Chike, asịkọ ọrịa akọ. Ọrịa akọ. Yes. Timothy ana Chiko Sipsna. Ọmụ ihe karịa mụ nwa nwa Imo State. Nwa ebe nata ekwe. Onye ara. Tụtụsị m nyere ya aka. Anyị ya chi ya ga-eme ya. Ka Uchenna chụpụ nwunye n'ụlọ. Man, I bet you that because my mama never took some sense. Oh, one yard. Mana, can't even if you go like that. We are like Rakba. Awesome, dear. Urega. Awesome, because we're going to hotel, Madame She, make it there. Let me here, joy. Some guardian can know. Because in the Yaka, catching again. Koga Uchenna chukwu ye n'ụlọ mụrekwata ọ sị mee akwụmụgwọ m na-efucha mana mgbe m gara ụlọ Timothy mụrefu ọga Uchenna chịtasowo ya onye yiri nwanne m nwaanyị wee tọpụ ya njụela ya onye nọ nwaanyị ọga Timothy ọkụ masị na ọ na Timothy onye mere ihe a ji chịpụ nkọli n'ụlọ ojii mgbe ọ chịpụrụ nkọli n'ụlọ ojii kịta gba ọga Uchenna na nwanne m nwaanyị anọgo Chike chite mgbe m gwara sị na nkọli na nwanne m nwaanyị na-arụ n'ofu ụlọ ọgwụ ebe a ka ọga Uchenna fụrụ nwanne m nwaanyị were kpọrọ ya mana ka m jụọ gị ka ezi ife nwe nsogbu gị gị na nsogbu mgbawo Timothy so na akwụm ụgwọ m maka agwara m sị na onye ọga ya na-alụ kịta agwụ nwanne m nwaanyị o wee ji sọba akwụm ụgwọ m ana m ihe eme for what ọkwa ihe ọnụ kwara akpa ka ọ na ihe akpara akpa ọ ga-akwụ na ọkwụcha n'ụgwọ ọ na ihe akpara akpa ọ kwụcha n'ụgwọ ọ ga-akwụ ụgwọ Chike, ọ na-aga n'ebe a biko ị ka chọrọ mmanya biko Chike nwere ike ihe eme ka nye mmanya woo ihe chekwa ya na iwere na-aṅụ ọrụ onwe gị woo ka nje otu ihe na ya adị na-afụta kịta tebu shed m ọwụ ihe ọnụ kwara akpa ọ kwụchara gị ịma Timothy ahụ ịma onye ahụ ihe ọla gbasara sens ọ na-ebukarị ihe ngwa a na-eyi egwu Papa. Yeah, afternoon, sir. No. Oh, Papa. I don't know. Ana mama. Ezikwa m Isioma ka ọ bịa siere anyị nne. Isioma. Okay, I'm go. Isioma. But, oh Papa, kedu ifu na ebe Isioma no? I told you I went to see the pastor yesterday and I saw a girl with him. Pastor Agogo Yoku, no kotego. Amakwa m maka onye fo n'ụlọ ụka. Amakwa m maka ya pastor bụ. Mana adị m ka nọọsụ ahụ mma ọfụma. Ume ruru ya anị. Mana ọ na-epetakwa ekpere ọfụma. Ị mere m netu ya obere oge. Mana ka m gwakwa gị. Mụọ na onwe m agwagokwa ya na ọ ya alarụ ọma nnakwata. Papa. Agwara m na ọ ya alarụ. Anugom. Well, Pastor Chorifugi, that's why I'm back.
ka mụ na gị soro gafu ya biko. Keko ihe pastor ji chọọ ifu m. Kedu ihe ọ sị gị mere ya ji? Mbịa n'ụlọ ụka ka o gosi m nwa ahụ detere gị. Ka nwa ahụ detere n'ụlọ ụka ka ọ ya kpọrọ bịa ba gosi m. Papa, I don't know. Ka anyị gawagodu biko. Papa. Adam nwa. Jerry. No. Good afternoon. Ka ezigbo ihe detere gị ji nọgide n'Oruba. Papa, ịma na isi na ịchọ iri nne. So mgbaba n'ime afịa ka m gote ụmụ nri ihe m ga-eji si ofe. Ka emekwa niile atụfusiri ego. Ebe ma na nwa m nwoke arụ ya niile bụ ego. Ebe ọ na-ebiago ihe abalị ka ije sibe ihe ị na-esi ka ije fụ pastọ. Ka ije fụ pastọ. Baka isi onye na-esi o? A na-abịa. Ezigbo nwa. Good evening, sir. That's all again. You get the email now. I took me back at the quorum and collapse. Can you believe me? What can be going to me on email? When you went, she can be a good sugar. Mana, on a good them. On a good them, she not shy. He won't be getting calling no. Nicolani knew wherever calling no. Could that be just my but get you for one mother? Obuga, because when you went, Nahem Daddy go sugar. Keep your young neighbor, where home. Nay. Agwara ya ebe a meba asị gburu alị na-ebere gị biko onwe ihe nna ya ọgụ yonde gị hapụ nwa mmadụ na eke ya dị ọcha ịjụ chibu na o mere kịta ahụ dị ishi wee chidi m ya chụfụ ọda anyị chibu wee chụfụ kọlị dị mmiri na eze ọ chụfụwa mbegere biko ọjụ ama m ihe nwa mmadụ mere gị ọrụ iji wee chidi m wee hụọ n'ishedị m aka nọ n'ishedị m ha na ebe ahụ aṅụ ha na ebe ahụ na-ekwu ihe niile ha nọ na-akọ wee were fonu m na-erekọdụ biko nne m biko ikpere m dị n'ala ka ọ na shọpụ na ekwere ka ha pụọ biko o nwere mere agwara ndere gị gwa gị dị m chibudu hapụ nwa mmadụ ụnụ hapụ ọdụ aka ya atụ ka o nwere mara ebe kọlị nọ kịta o nwere mara ebe ọ nọ o nwere o mere Chico. One reason why that. Chigono. Muna nke ka ngma. Bịa madam. Bịa ngwa biko. Bịa gwa m ego ole. Ihe rire m ogolo ka ọwụ. What is it? What is it? Ihe rire m ogolo ole. Okay, ana m abịa ka m weta ego. Ngwa. Ndị ya ga ahụ. Ugo, what is it? Young man, Mina. What is it? Young man. Chico, did you make web? In a bomb, watch the come jogger. Here, yeah. Go. Kushi. Ndebunno. Biko moso wo ha chọrọ ife afọ. Eyi. Madam, keep to the one so you say it all. Ah, my boy, because I'm not dead. Come on, biko wo. Men also so. Oh.
Iju ano sinachio. Allo? Nkoli keki. Ademori. Meet you, papa. Papa, ogo muranga. Allo. Biko, kai baje for pastor. We can now win on the chai. Ono chọrọ ko no huma pastor. Nsogbu adịghị mana o nwere ndị ya na ya nọ mere unu piegide. Mana papa o, eweliwe ka m jụma gị eketara m anya ichetere onye m bụ. Cheta ka mana gọfunu go. Ịmaga ụbọchị wee vutere gị na ụlọ ọgwụ wee shijishigi ike n'uchichi medicinal doctor lago mara m kpecheni gị ekpere inweta onwe gị ya bụ na eketa ma agụ m anya. O eziokwu echetara m mana ọ bụrụ ngwa. Gịnị? Chirigodu Igbo nọọsụ. O nwevurudiri mgbe m bụ training nọọsụ. Papa, ọkwa onye nọ na be m ọ sị na afa ya bụ Isioma. Papa m si m onye akpịrị ekpere. Leo speak lekwe nọọsụ Isioma tinted nọọsụ sịrị na onye akpịrị ekpere hụ nsogbu adịghị m. Ihe mere bụ ịlarue gwanịga na ịhụrụ nkọli omeje gwanịga jụmanịga ma ọ mara onye a na-eke nkọli ịnụrụ mpa ala obodo m ọyị ịgba kechere nweta onwe gị unu jegere ka nje hụ anụ na ije dem n'ọgwụ. Papa, onye ahụ idebe n'ụlọ tụrụ gasị. Papa, she's an imposter. In New York, that girl will go to jail. Papa, we have to go home now and get that girl out of the house right now. Go now, please. We will come back, Papa, please. ¿Qué pasa, no? ¿Qué pasa? ¿Pasa? Isioma! Yeah, you are a bloody liar. You know what? I just found out that the nurse who hid my father is Nosun calling. Can you hear where you come Bakaya? I'm Nosun. Damn! Only from home. You have a jogging. I'm trying to go. Oh, Boguma. No sakbere mekbere na aba na hebuta mu no gwa. Sani yanu, answer him. Jerry hapo kwa nini? Ukole anu kwa nini? Apaga jo kwa no mu bu no so pere. Ihe ojo mu bu na meso no fu ime ndi no so bubata ya no no ogwu nyere ya aka. Ono ma bro nurse. You are a bloody liar. Do you know what? Go in there, Burugongogi, and get out of this place right now. I know I go. I said go in there and get out of this house. Banime. Kwakori bugi. Zero. I will not repeat myself. Go in there right now. Hey, yeah? Ikono. Umuoka jaju akwa anu nchani. Officer, kam ku help me ashime. Ano ko mo wem. Timothy were bomb na ekwentị so Timon ko nsin onge Nkem iwo ngwa ni problem na phone Nkem ndi mo na ekwentị ikwu ngwa na ekwentị eh bom sim bia obam nis mbre na ọsọ mbre biaro ogwam sim bikom twi ha ga-eme ka m kichipu madam ya n'ụlọ okwu ihe mere no were roso fu mbosi Madam. Timo. Madam. Organ. Onwere onye nọ na gate si ọchị efu gị. Ọ na-akọ akwa na o si opi Nsụka wee bịa.
Onye Nsụka. Ọ ife osi. Ọ gwara gị ha anya. Mba jụọ m ya. Nsogbu adịghị, saa pịote. Jee kupiote gị. Kupiote gị. Hello? Madam colleague. Ileu, ị mara ha? Ama m sị mama onye mbụ. Ileu. Anụrụ m n'ịbụ onye Nsụka asal. Ihe kwuru ezi. Aka ibe ole? Ama onye opi Nsụka. Opi ụlọ sọbụ opi agụ. Opi ụlọ. Ileu. Bịa tụkwete. Ileu, alọ. Ịbụ onye be anyị. Ya mere gwa m onye. Mere ị na-aga asụ Nsụka asal, ị gara m asụ keta agba elu ime ụkwụka. Ihe mere na wo. Ama m na Nsụka ebe anyị. So mana ana m were too. Were ka m nọ too. Ị ya agba mbọ na-alata ụlọ. Ka ị mụdọtachiri ka esi asụ Nsụka asal, ma ọ gị na-asụ anyị hụ na-asụ anụlị mmadụ. Alụ emechere ka m kụzidochere gị Nsụka asal. Ka m memene gị ọjị ka anyị ka dịgịrị. Gịnị bụ ya aṅụ? Chere ka m weta ego anụ. Nye m sek. Ugo. Ifo ị ya atanye nwa obele. Kpọm. Fichane. Madam. Ki gotene nge manya. Gën bi yang ko gotene. Oh, gold. Gotene nge golden. Ebo, gotene na ebo. Ko ngar. Ngolu ko small stout. Ere jigo. Jogere mbe mu ziri go nyera. Ndo. Afọ onye era ahụ na ọkụ na-emegide ị na-arụ n'anya ọrụ. Ị mara na nwabe bụ be mụ na edi m ihe mere bụ na ị ya abịa bọchị ọzọ bọchị ọya anọ ka ememe gị na-enye introdọkshọn. Ka m sogbu anọ. Ka m kụzimere gị Nsụka asal. Ihe imedogo ma ọ gị na-esitere ọgwụ m bịara nwabe na asụsụ m ndị be anyị na striti ha. Nwọchọ ha amụhụrụ gị obodo m pọli. Ala nwanne eke asịrị m echita bọtụlụ ebe onye era gwa ngide onu emechere ka o gote n'ụlọ. Ama akụzini gị Nsụka asal ka ị sụgara ya. Nsogbu adịghị. Ihe mere bụ inweta efe bịa ka m kụzigide gị Nsụka mana ana m arụkwa nọọsụ ọ bụghị mgbe niile ha bụ m na-enwegide efe. Eleo onye Nsụka. Ụlọ amaka. Di m hụrụ anyị. Nsụka asal ọhụụ na-adị oyi na ntị. Mgbe enyi na-adịghị oyi. Isi na Nsụka asal. Rahana. Ayi bulu ya. Bukwo n'ime. Mana ka m dọwa aka na ntị. Anwakwala ma metụ ya aka. Onye ara. Akwụ na ife nkwu. Nam. Echekwala ya eche. Chichi. Ugo. Ị ma na anya dọrọ gị mma. Ama m ife m ji ekwu. Ya bụrụ na ị bache n'ime ụlọ. Anwakwala ma metụ madam aka. Anụgo m ihe kwuru. Ya ka dịrị kwuo otu a si wee kwuo ya. Mma ife m ji ekwu. Anụna m ozugbo. Ma metụ ya aka. Anụgo m. Okay. Ugo, ịbanye ịbakwa gị. Ọ bụla ọtọ gbala ọtọ. Mụrụ ọtọ. Ọ bụla ọtọ gbala ọtọ. Gbala ọtọ.
Officer. Hey, tonto mo. Oye me boy ano kida na tafu. Biko no. But me boy biko anu manya biko. Akamashi fu do wa. Oruno ka ogwara mo lo. Ka o jege. Kaije ba biko. Biko nem. Ogini batara Isioma ji modro muma. Obu na nna gị abịara ebe a, ọ gaghị ahụ Nkọli. Asikwa m. Baby m, obi dị m ụtọ ka isi wee fu papa m. And he can't really wait for you to come home. Nsogbu adịghị. Ama ahụ anaga dịka m shiri ụgwọ agụ bọchị izizi. Ne, ọ na-adị oyi, nwere ịchọrọ ka ite ekeme stepping. Eti anaga na ekpere ka izechite oke abịa ma were aka ya meme gị directing. Ị ghọtara anaga? Mkpechere ekpere ọ bụrụ na ya ahụ bụ ihe ya walk n'etiti mụ na gị. Ama abịa ahụ nna di. Ọ dị mma ụta to work. Iwa na-adị oyi ka itigide anaga na ekpere. Ị ghọtara anaga nwere ịchọrọ ka imeme. Eti anaga Nkọli. Hello. Asa. Ndị ka imerụ. Asa why you do? Nwanne m. Tonto. Gango ko chala. So why you do? Nkọli keke ime. Hello. Nkọli. E gwara gị na mụ nọ nwa be. Onye gwara m abọcha ahụ ị bịara. Anyị wee chọrọ ụzọ wee bịa chọta ya. Keke ime Nkọli. Asa nwanne m. Enya ga-emerikwe m ndụ. Keke ime Nkọli. Gango ko chala. Oga pastorin. Onye ha bụ asa nwanyị udi. Asa nwanne m. Onye onume bụ ọga nwoke ọcha. Onye ahụ oliviri dịrị m. M gwara gị ka o shiri jee chụfụ m ga the stranding. Onye abịghị ha. Oya bụ Pastor m bụ onye onume na onye onume bụ onye chọrọ ịla m. Nkọli. Tonto m. Ahụ m onye lụbụrụ gị alụ before iwu nwunye m. Mụ na aka na alụ na sere obere okwu nụ. Nwoke na nwunye adịghị esezi okwu pastor. A na-ese mana Mr. Uche na ekenere anyị. Asịwa pastor bi wee na biko. Tonto m biko nne m. Achọpụtago nke bụ eziokwu biko nne m biko gbaarụ. Mụ na asa anyị bịa biko zie. Speak lekwe. Onwege ihe niile ha anyị na-ekem mgbe ahụ chụfụrụ m ikirimen gị. Ọkwa ọ bụ targị munyi. Isi ka ime m investigating. Ị chụfụ m nga the stranding. Achọpụtago nke bụ eziokwu biko zie. Ajụ m. Agodo this man here now. Biko ịba ihe me ka anyị banye ka anyị gbaa ya ọfụma. Kọwara m gịnị dị. Mgbe batapụrụ m gị ọnụ. Enweghị ngwa anyị. Si kọwara m na gịnị mere ị na-agba nwunye m isi kọwara gị. Iya my wife, ya nwunye nna anụ dị ya. Ọ maka mụ na-eso gị kọwara gị. Kọwara na gịnị mere. Iji nwunye mmadụ eme. Iya nwunye m. Tonto m onye m na-akpụ ya. Afọ ya ahụ tọọ m. Ime afọ nta n'isi onye a. Isi ebe isi kwuru ntị ka ebe na-asị m ume. Ego kwuru isi ya na ọdịda n'ihu. Ego kwuru isi ya. N'anya ka ngwa gị eziokwu. Eso m kwụọ nara n'isi ya. Ọ nwunye m ka ọ. Ego ya ka kwuru isi ya. Ka kwụọ gị kịta. Asị ya nwa nna ya. Ka kwụọ ya asa nwa nna ya. Ị na-eme nwunye mmadụ. Ọga nwoke ọcha ka ka speak lekwe. Chere ke m gwa gị. Atile anyị confuse n'ishi. Ọkwa isere na ekwuru ụgwọ isi m nsogbu adịghị. Ị mara ego na ekwuru n'isi m egwu ama anaga ka m gbaa anaga. Tonto m ka kwere kwotu a. Onye je kwotu a. Alịcha mara half meka. Dikonu asa gba nkịtị. Asa gba nkịtị. Asa gba nkịtị. Pastor ya nwunye mo. Pastor Mwanya nwere obi ọma Nkọli like ya gị Ịma na ị nwere ozi nsogbu
Obviously I love again. One day, in my nature bego. Calling my quarter obioma. I want up once a one yama. Calling once again. Calling dance again. Open saka one yama. Sakasad. Anamaka. Anyaga challenging ya. Ada once again. Ada once again. That's a big way. Maka confusion. Le one once again. Le one confusion. Ejikwa no yo man ya we kusala yebu. Makime bweya osigata mungege. Nkole achola kwa nusu. Bikale kona ya nacho. Ifopala chukuna nya biko fekidele yaka. Aboniwe suwagale biko pawala yebu. Hemi ladder. Hemi ladder. Febele chiwaka. Onye non so wali emeru no nana. Nkari kawansaka. Ada wansaka. Nkari kawa mama. Anamaka. Ana barango ne juana. Nkari kawa mama. Nkari kawansaka. Ada wansaka. Biko felitale yaka.